Ndị be anyị unu na-eme anya n'aka kịta na unu ga-ahụ na ihe nje ebe a bụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ. So ọ bụrụ na ị na-eme dibịa maọbụ na ị na-eme ekpere mana na ịda anụ ife mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-ekwu, maka na mgbọrọgwụ na mkpa akwụkwọ Chineke kere ya wee nye ọnụ o ji ekwu okwu, wee nye anya o ji afụ ụzọ. Mgbọrọgwụ na mkpa akwụkwọ nke efu m ji na ọ na-ekwu okwu, ọ na-afụ ụzọ, ịghọtago. So mana ọ bụrụ na ị na-eme dibịa na ịda anụ ife mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-ekwu, ejizina mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-emechi ike ka ọ bụrụ ya kpam. Iji akwụkwọ dị na-edu mechi ike sọrịa nsọ. Enwere ndị na-eji akwụkwọ akpụrụ emechi ike, mana famara na-eji akwụkwọ akpụrụ asụ ụchụ na mgbọrọgwụ na akwụkwọ akpụrụ efu na nwe ihe ọ na-arụ, but some people ada ama, ịghọtago. Ka ọ dịgodi n'otu a, biko help me and share this video. Share the video, ịghọtago. Biko nu ikwe amala ibe ji ya. Ọ gụkwanụ ka ọla m n'ọnụ for now ngodo.